Anọ n'ebe na Nando. Anọ n'ebe na Nando. Anọ n'ebe na Nando. Ugboro ole ka m kpọrọ gị? Ugboro ole ka m kpọrọ aha gị? Anọ n'ebe na Nando. Ndị Mask Native Doctors anyị nyopuole gị. Anọ n'ebe na Nando. Akwụsị enwe onye dibịa n'ala Igbo ga-ama m aka n'ihu. Anyị wụ ndị Mask Native Doctors nọ n'ala Igbo, mmadụ 5 n'ime anyị si n'ala Igbo anyị ga-enye ha ọsọ. Anyị agaghị imevuru ha ọgwụ maọbụ ịpịara gị ọhịa ka anyị ga-akọta ihe ọgwụ anyị ji achalenji gị. Ọ wụ ịla ọgwụ n'iyi. Anọ n'eze na Nando. Anọ n'ede ka ịsọ anọ n'ebe. Ihe ịwụ anọ n'ede ọ anọ n'ede. Akwa ịma ihe na-akpa anọ n'ede. Anọ n'ede wụ ụmụ ruru ede na-epi ikwu na ahụ ede. Ọ ya wa anọ n'ede. Gị sị ịza gị anọ n'ebe. Anyị niile makwa ihe wa anọ n'ebe o. Anyị mara na osisi wa anọ n'ebe ihe eji ya eme. Oke aha na-egbu nwa nkịta. Isi ịza gị anọ n'ebe na Nando. Isi enwe onye dibịa nọ n'ala Igbo ga-ama gị aka n'ihu ga-achalenjili gị. Anyị wụ the Mask Native Doctors enwere n'ala Igbo, 5 of us. Anyị kpebiela inye gị ọsọ. Elekwele maka anyị kpuchiga ihe n'ihu o. Ihe anyị kpuchiga n'ihu apụtaghị na anyị na-atụ gị ụjọ ma anyị achọghị ka ị mara ihu anyị. Ihe anyị kpuchiga n'ihu iji kwanyere chi anyị na-efe ugwu, otu o ji nye anyị ntụziaka ka mmadụ dị ndụ na nke nwere anwụ ghara ihu anyị anya. Ma gị isi na-agụ ka ebe isi ị ga-ama ndị dibịa niile aka n'ihu. Anọ n'ebe na Nando. Mata n'ihu m nọ n'ebe anyị nọ ugbu ọgwụ niile ị na-agwụ mee n'aka ihe mkpu n'ihu pụọ ka ị mata onye nwụ. Anọ n'ebe na Nando. Kpachapụ onwe gị anya. Can you unmask me? Ị nwere ike ikpughe mask m a ka ụwa hụ ihu m? Ya bụrụ na ị pụghị ikpughe mask m a ka ụwa hụ ihu m, ijikwa paracetamol. Ma gị kpụrụ mask ete m ji kpụrụ, mkpughe gị ya. I will unmask you. And memekwana nwa mask ama onye ọbụla ma otu ihu nwere ihu jọrọ njọ lee n'ihu m. Isi enwe dibịa n'ala Igbo ga-ama ha aka n'ihu. Ị na-agwọ ọgwụ. Anyị makwa ụdịrị ọgwụ ị na-agwọ. The last day nwata bịara ka ị gwọrọ ya ọgwụ o ji ebute ego mbute. Ị gwakwara ya ga-ara ego. Ọ gakwara ara ego ha egide were ụtalị pịa ọchịcha ya ahụ. Ọsọsọ idikwa ego ya gị eribakwa ya. The other time idinyekwara onye ọzọ ga-ara atụrụ ka o wee bute ego. Ọsọsọ idikwa ọgwụ onye idire bịaranụ ka ị gwọrọ ya ọgwụ ego mbute. Gị isi ihe ga-eme ka oke ite ibire rụwa ọrụ ya ga-ara nne ya. Nwata gakwara ọsọsọ ide. Ha ara gbakwara nwa ahụ mgbe ọ na-asọsọ ide. Ihe niile a na-atọ aka n'ofu ihe. Ịwụ nwa ekwensu ma enweghị ike tenkobiji. Eweta mmadụ 10 n'ime ndị gwọrọla ọgwụ mbute ego, nwebe onye buterela ego n'ime ha. Gị na-afụla elu ka nwa ụra na anọ n'ebe na Nando. Iwodo onye aramara? Ajụga m gị, iwe onye aramara? Iwu dibịa aramara? Ịnọkwa n'elu ya na-achalenji ndị dibịa ndị Igbo na-enwe onye ga-ama ha aka n'ihu. Anyị wụ ndị Mask Native Doctors. Ajikerekwela o. Anyị agaghị etụfuru ha ọgwụ ma ọ ị ga-akpara ha akwụkwọ nọ n'ime ọhịa ma ọ ị ga-achịara gị asaa. Anyị aga-achịliri ha aja elu ma ọ kwuo okwu ọjọọ n'isi gị. Anyị aga-asị ka ị nwụọ maka anyị ma iji famili ndị ịzụga odo ọwa ego wayo a igwute gị n'ọgwụ ka iji azụga. Ihe anyị ga-emewo anyị ga-abịa chepụta gị n'ụlọ gị pịa ha ezigbo ụtalị. Onye ọbụla n'ime 5 anyị dị ga-apịa gị 20 100 lashes of cane. Ịma ihe ọwụ apịacha gị ya
we ask you to go back to your shrine and continue your work. Mmụọ ọbụla ibu, none of them can save you. Agbara ọbụla ibu, none of them can save you when we come. Anụ n'ebe na ana ndụ, anyị liele netwọk anyị aghara around you. Mgbe afọ a na-akụrụla ọnụ, dịka esi onwe dibịa n'ala Igbo ga-ama gị aka n'ihu, anyị ga-abịa nwụta gị, pịa gị ụtalị. Ofu onye ga-apịa gị 20, ofu onye ga-apịa gị 20. Mgbe anyị mmadụ ise na-apịachana gị 20, anyị pịazuole gị 100. Anụ n'ebe na ana ndụ, kwenụghị olu m, asịkwala ya agwa ha gị o, asịkwala ya agwa ha gị o. The masked native doctors, 5 of us, anyị dị na njikere to prove you wrong. N'ọnụ ahụ ị tụrụ na enwe onye dibịa n'ala Igbo ga-ama gị aka n'ihu. Anụ n'ebe na ana ndụ, chetakwa na ebe ị gara buru agbara ọ arụsị burule, nwekwe ndị burule bughachikwa. Anyị makwa ebe ị gara bute arụsị ya iji etugo ọnụ, enwere ndị bucha na-eme bughachi. Ebe ị gara chata ọgwụ, enwe ọtụtụ ndị charala ọgwụ ebe ahụ, anụgakwa aha ha ruo taa. Ibi na onye biri ha arụsị ahụ nwekwa onye ma onye ọghụ, anyị ama ihe kolige gị isi elu. Anụ n'ebe na ana ndụ, we are warning you. We are warning you. We have warned you severally before now, but this time we will show you that anyị awụdụ ndị na-adọ aka na ntị ọdụdụ, awụkwa ndị na-eme eme. Anyị taa ọṅụ mbụ, gbere aṅụ fim, tichasịa gị, ị mara onwe gị.